nde kwuru nde ụmụafọ Amerịka na-ekaju n'ume maka nkwadobe oke ụzọ mmiri. Dan Okoye bụ afam akụkọ anyị n'uju. President ala Naijiria Maazị Bola Ahmed Tinubu akpọkwela ụmụafọ Naijiria ka ha jikọọ aka ọnụ ịhụ na ala Naijiria na-akawanye mma. President kpọrọ okwu a na njem ọ gara ebe ọ nọ na ya na ndị gọvanọ enwere na mpaghara South-East na ndị ndu wee kparịta ụbụbọ tinye ọnụ n'okwu otu a ga-esi wee kwalite agamnihu na njem ahụ ọ gara n'Enugu steeti nke ọ nọkwazi na ya wee gbapee atụmatụ ọrụ dị iche iche nke gọvanọ Enugu steeti rụrụ bụ Dr. Peter Mba. Emmanuel Okonkwo bụ onye nta aka anyị nọkwazi oge ahụ wee weta akụkọ a. Onyeisi ala Tinubu gbara ndị Naijiria ume si ha kwenyesie ike n'obodo ha mgbe niile wepụkwa aka n'ajọ ihe ma jikọọ aka ọnụ ime ka ala anyị bụkwara ala dị mma. Ọ kwukwara na ọtụtụ ihe na-ama ndị Naijiria aka n'iru ugbu a bụ nsogbu gọọmenti chiburunu wetara ma kwekwa nkwa na gọọmenti nke ya dị njikere ịgba mbọ hụ na emeziri ihe ndị a niile. Mgbe ọ na-ekwu okwu maka njem onyeisi ala gọvanọ Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo nke osote ya nọchitere anya ya bụ dọkịta Onyekachukwu Ibezim toro onyeisi ala na ije ọ bịara n'ala Igbo wee kwukwa na okwu ọ na-akpọ maka ijikọ ọnụ ebe ndị Naijiria nọ bụ ihe kwesịrị ekwesị.